kosa o chukwu onyomi kosa o kosa o chukwu onyomi kosa o nyomiko chukwu na mebele o omi kosa o chukwu na sepele o kosa o chukwu na mebele o nyomi kosa o narumbo nyomi kosa o mebele o chukwu o nyomi kosa o narum Ọbayọ Ọsụnketeke apo Ọsọfịa eko bese chukode onye ndone national president District Youth Federation Grand Chairman Tupeg Nigeria Azip Oil Company Kolobia Mwego beze munifa Lekele Monday waje nata Kolobia Onyi mshimo oguma Lekele Tego one Demone Kolobia Omiko Chukubo Nyomiko Omikosa o naru na mebere maru Omiko chukwu onye omikosa o ekpele o chukwu na zekpele o ekpele mo chukwu onye omikosa o omikosa o naru na onye omikosa o naru Ọbayọ baba na baba Webi Kabilo Kano Kampi Kolobia Chikalu le narmo Kampi Mo ga fo ya o Be ku sak na nyo Fendo ana le me Ọjọ́ká o Fendo ana le me Akeke fendo ana le me Fendo ana na ro Egondo ana na cha Go Fendo ana le me Evra biamo Ife ajụshogobeshi Wekubeshi Ifendo ana le me Akeke gu ana na cha Ọjọ́lì Go Ifendo ana le me Nezoka o Anagoma o Anagongo o Anagoma o Ekwe Dike mekwe Ekeni se million Wabo noche Ekene Osai Prince Chibuzo Marine Weather Las Vegas PLC Onye mushi ogwe Prince Nwoma Ifu amonye ka arrest Chukune lozo, marune lozo, chukune lozo, marune lozo, marune lozo, go, chukune lozo, marune lozo, babane lozo, chukune lozo, chukune lozo, marune lozo, marune lozo, go, chukune lozo. Making it must be. Maru, ọdún ìpalẹ̀ yàgò yẹn lè kú ṣokù lẹ́ka ṣe Friday FD mọ́nẹ́ ṣọ̀pẹ́ òpósà ṣọ̀pẹ́. Maru lè lọ́sọ̀ ṣùkú lè lọ́sọ̀ maru lè gògó ṣùkú lè lọ́sọ̀ maru lè lọ́sọ̀ kánò lè lọ́sọ̀. Arune lozo, chukune lozo, aru koko, chukune lozo, aru korogo, chukwade milio, arune lozo, chukune lozo, one lozo.
Alex Omeyi Ijuku of Ushie Kingdom, Honorable Friday Amaleka Akụkọ mmadụ Chief Engineer Ogu Ekele Engineer Patrick Ifuwe, Chairman Monaco Oil Service Warri Ifuwe Foundation Utogume Narimaru ya bụ onye fụnụ nọ n'obodo oyibo bledemenu tue Monaco Oil Ekele Mr. Jukes Onigrao Ala Jukes the best Onigrao Munife ezigbo ọyị m okorobịa onye uche ogume che marụ n'elu ọzọ chukwu n'elu ọzọ marụ n'elu ọzọ chukwu n'elu ọzọ marụ si ka aṅụ chukwu si ka adịrị marụ n'elu ọzọ chukwu n'elu ọzọ marụ mgbanwe ọzọ chukwu n'elu ọzọ Gwefi Godwin Onoguwe, Chairman, Managing Director, COD Global Links Limited, Port Harcourt, ọfịrị onye ori ogo Munife, Ogbuefi Sunday Adịshị ya na-ekere ọnụ Adịshị Munife, Oyigbo Ogume, Quality Manager, Fonte Drilling, Colombia Limited, na-ekele ya owe Azu Brothers Aluminium Products, Colombia, na-ekele Dr. Ezemmo, Wadofi, Colombia, ezighị ike na-emife ụwa ahụ, ezighị ike na-emife ụwa nwene m, ọbayọ ezighị ike na-emife ụwa nwene m, elekọdị ezike eme ụwa ahụ, ezike eme ụwa ahụ. machanụ Ezighị ike na-emefe ụwa nwene m kọlị papa nwanne m ọgara so okorobịa ka ebe Ogbuefi Sunday Adịshị Mekene nwunye ya Angela Nwama lọlọ dị mma onye omiko ọsa chukwu na-emebele omiko chukwu na-anụ ekpele omiko ọsa chukwu na-emebele mmadụ alawaka bụ na mgbo chikọrị Moslo Boutique ọchụmasokwa nnara Moslo Boutique mụsonara anyị narụ ọdụ mmanụ ọṅụ ekike ọmala eri ya na-ekele Eric Obize ndebịa na akpọ Moslo Boutique ke Goodluck ọgbụgbọm osimoto mọgọ onye abịachara bena nyara elu bịa lụ akpọ Moslo Boutique nara anya ke Akins Achimeke marụ n'elu ọzọ marụ n'elu ọzọ chukwu n'elu ọzọ marụ n'elu ọzọ marụ n'elu ọzọ yoyoyoyo chirachi olu wado n'elu ọzọ marụ n'elu ọzọ chike gbumo chukwu ka azọ mo ike gbumo nwere chukwu ka azọ mo marụ n'elu ọzọ chukwu n'elu ọzọ ọsịfụ adịmenu chukwu na-arụ ekele Stivo ya na-ememe egwu ka egwu nwee lefụ ekele Lefty Ojekpakpọ ekele
ekele chukwu re perform odogwu nwa m ọdịnị ma nwa ma che were ha odogwu kesi ntị iyelo yẹnu ọsọ ahụ Orújọlá kọ́tọ̀. ekele Mr. Jukes Ogu Alex Yàgò. Otimba one general contractor ya bụ nwanne eze India ke Turkey ke Dubai Jukes Ogu monife onye muchimobi aka Ọ̀báyọ̀. ya bụ nwanne eze India na-eje Dubai na-eje Turkey worldwide osimekwana nne ya bụ Agnes Ogu Chusoma ojudo ebiwa ojudo eri akụ wele okuru anụ ọwọwọ yegwu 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 Wọ́yé. nwe nwere adịghị ike adị Ẹlẹ́kọ̀ọ́dé múlẹ̀. chukwukwu enwe adịghị ike adị afestilala afesọs ọnwụgoru chukwukwu enwe nwere adịghị ike adị chukwukwu enwe gbogbo adịghị ike adị ọbụla ọsụ ezi okike na-akpa ego ya na ebu timba akaka kpaa ọsụ ezi ichiche nyara akpa ego onye mụkwara na akaka akpa ego Chai! chukwukwu enwe nwere adịghị ike adị dekere national amechi nwa sokonem nwachi gosi na gosi Ọ̀sàkẹ́dọ̀. Ọ̀sùn kẹ̀kẹ́. amesi mekele yo nwa sogbone mekele yo Sọ́bùrọ̀. nwanyị akpayo mekele yo onye chukwu akwesị mekele yo amechi nwa sogbone o amesi nwa sogbone o amechi mekele yo national oshimotomoto esi mekele yo national nwasi obodo weleje ekele nkesi nwada Oslo ekele Chuks Oslo ekele Davidson ekele Sikachi Kanneka chikwadi nwana ọnụ ekele ọnụ Ọ̀báyọ̀. ekele Sasu nwa tụnkọ che Chikọ́dé. Wádìí o. egwu ha na-ebu akwụkwọ esi nne onye dịkwu nyere asụ na ndị ọgọ bara egwu mebiche ha che wọláṣẹ kòránù ọwọ́wọ́ ego bịa na-ekele famous nwarụ sọka ụwa onye inyi
How famous was a family fair? You be Barata Bono. Osumekere Shimon Naya, go if you soccer. That was your Doshin Mushuma. Divided. I won't there, and then we'll go. You could sit there over there. Go if you soccer. Men of God. Children of this and William. Isawale. Ebuga, Oruga. Aha. Ijenu. Ekene meka nwo monogo. Aguse pe 1. Ya Sanche man. Wale. Ambassador of peace. Utumba. Onye ọkpa okwu ebere ma ọkpụkpọ ekele olu nwoke onye olu Malaysia na-ebe ego nwasara ebe bẹni mọgọ oṣù mọtò mọgọ oṣù nà mọgọ nwere m oṣù anị mọgọ ndị ihe na ka karị na karị o eze adị na anị ka ọ bụ Ọbayọ nwere ekele Captain Law anị echala Obinabadi Captain Law ekele gbogbo ukwu narị gift arụbeghị echene mara ka ọsị abụ onye oke sogbuo eze nwasalebe bẹ́ẹ̀ni yẹ ká o bẹ́ẹ̀ni yẹ ká o nyama lẹ́jẹ́. Ọbayọ nwere Pásítọ̀ Gàsí kele yo. Kakwe akpọnwari chọlọla. Irúgbó Friday wọn sàlẹ̀ bí ọdún lè kú o. Ṣèlésì òjò náà wá òdìdí akọni gbèsè. Chukwu sọ̀rọ̀ azọ yo wẹ́nẹ́. Chukwu sọ̀rọ̀ azọ yo. Chukwu nyegete yo. Chukwu nyegete yo. Chukwu nyegete yo. Ajọrọ náà. Chukwu nyege mmegwari ni yo. Chukwu nyegete yo. Kaki ihe ni kendo. Chukwu nyegete yo.